bụ gịnị bụziri ime jizi nwayọọ n'elu ụwa nke anyị nọ ka ofe lọla alọ wee zuelu ini maka na onye kwazi ka ọha n'ụwa nọ ebuli agafezie ibe nne ya onye mmaja kwelu gị ya n'elu ụwa yinu ofe lọla alọ zuelu iyi n'inu ifi na-enwere isi n'iwegonu akwụkwọ wee bụrụ na ịgasị agasị n'oyimu onye si n'ibe ya pụtụlanụ ibulu ọgaranya n'ibu n'ibe yi onye mmaja kwelu gị ha n'ụwa onye mmaja kwelu gị ya n'elu ụwa obe lọla lọtụzielu ihe dinu azụ elu ha mbe na abọ n'elu ụwa okwu bezie ka ebezie ya ịtọnụ onye adịbelifu nni ebunyere onye bezie sibikosi pụtezie n'ọzọnụ oyimu ị ga-elinyezi n'isi n'ụka mmalinu onye na-atụrụ anya ya ga-eje Lagos olu Lagos owelili adịbezie na egwunu ụfọdụ si na baji ụtụtụ bịa ụfọdụ si na baji isi anyasị bịa maka gịnị ọ bụzi onye mmaja welu gị ha onye mmaja welu gị ya n'ụwa ibe na-emezi ka ndị mmadụ malụnụ bụzi na onye kwazi ka ọha n'elu ụwa nke anọ o jebetabazi afa nna onye ọzọ nụ onye na-atụrụ anya na ya ga-eje obodo oyibo nụ oluzie n'otibezie n'ukpunu oyimu jezili China natanụ ọkpọpụsizie ntị n'iminu owoliyelikwunyesianụ nkụzi okwosizie mụ Yemen China na-asụzi Yemen oyimu maka na ịbụ onye mmaja ụfọdụ si na fa nọ n'ofenu mana isi azụ ya bụ ife na nọ n'ofenu
isi azụ n'ọbụzi ọgbụgbụ n'onwazi unu dị ha onye mmaja onye mmaja onye mmaja onye mmaja kwelu gị ha nwa asị na m ga-alabulu ụzọ n'elu ụwa nke a n'ọdịda bụ ife na-esochi azụ maka ịpụta isi na ya kalịsịsịrị onye zizi n'ibe ya apụtụlanụ mana onwezi onye agwụ na-egbu n'ibi ya maka na onye kwụrụ gbachabilinu ọ bụkwazị landlọdụ nke ya na onwezi onye o si n'ibi apụtụlanụ ọ bụ gịnị ka ị na-ekowela aka nụ oyi mụ na anya dịba fụcha ndị kwụ ọtọ ọwụlụzie ndị naanị na-enyezi mkpọtụ mana onwazi onye ma onye bụ nọ ụfọdụ si na fe nọ n'ofenu isi azụ na ya bụ ife na-anọzi n'ofenu oyimu isi azụ na ọbụzi ọkpụkpụ onye kwazi ka ọha n'ụwa ebulu na agafezi be nne ya na onye mmaja kwelu gị ha n'ụwa onye mmaja kweletu ya nụ onye mmaja mugujeli Lagos donu owelize ni atibezie na egwu nu osi ni aji ụtụtụ bi ego onweli ndị ọmụrụ na Lagos donu ndị ọbụba ga-agbabazi n'ọsọ n'obodo badi ebinu onye mmaja kwelu gị ha onye mmaja kwelu gị ha onye mmaja ogonu apụta na koba ka yi n'elu ụwa na onwekwali ndị bụ ya ụzọ bidonu imezi ego nyenu itikegwu igeti gosili nwa ọsadebenu igetikachi ijoko onye ọmanụ egwu mmasị ọgbaru bịanụ atani na ọgbaru ka nsizi egwu m n'elu ụwa mụnụ na mmiri nwere ebe ọ na-adọnụ oyemu anaziza azọ n'elu ụwa donu kwelu gị ha onye mmaja kwelu gị ha nọ onye mmaja kwelu gị ha
ngozi onye eze nọ ma n'ụlọ ụtazị na nwata na-azọ ọbala na oche ndị mmụọ ka ọ na-azọzi maka na nwa elu wee jọba ibe melinna ibe melinna mezie na ọ ga-eme nwa ọyọ onye mmaja gwelu gị ha onye mmaja onye mmaja onye mmaja gwelu gị ha onye mmaja onye mmaja onye mmaja onye mmaja gwelu gị ha onye mmaja ọ bụ gịnị gị na-azọsinu ife na-adọzi n'obodo inu ọya gị si obodo ọzọ gị zọba o nwere ife eji mara obodo amalụ egwu ka eji mara ọgbara amalụ o siri nwa ọsadebe etiri egwu nu otisi adebelu ji ebe ọ kwụsịrị na ya ga nsibidomu egwu ka eji mara obodo na emelu onye mmaja ife na-abụrụzi nke ilu ọwụ ya ka ị na-azọzi oyimunu woli nwayọ n'elu ụwa obelola lọzuelu idinu nke buo na ya bụ nke mmanya ọfọji nyelimuga ngejenu egwu menwere oyili ma nke